nke onye chiri nazara onye ọnapụtasị gị that things no dey happen in spiritual. Onye ahụ achọrọ ka ị mata ife mmụọ. Onye ahụ achọrọ ka ife ụzọ. Ụfọdụ ife unu na-afụ na social media nke ga-abụ ụfọdụ fụtasị unu na they don't believe in spiritual or na ihe dị otu adịrọ possible na ọ nara eme. Nchọkwa ka ị mata taa na ihe mmalọ karịa gị. Mgbe ụfọdụ ihe na-afụ ndị mmadụ a na-anwụ anyhow maọbụ abịa na family gị every year mmadụ na-anwụ. Esi na o nwere ihe abụ, esi na o nwere ike ọ bụ n'ihe mere onye a nọ ife o metere maọbụ na ka mmesiri etinye maọbụ na onye a na ọjọọ sụpụ moto gbuo ya na-aja ahụ. Ife a agbara aka, things dey happen. And mata na spiritual control the physical. Ife ọbụla ifo na mmerụ na efe ya o mesigo na mmụọ efe ya. Anọkọtakwa na one day neglect ife ọbụla na-eme ma ọ neglect na spiritual adịlọ. Maka ndị ịdụ na before ife ọma ifu ọ bụ onwe ife iwinri ma o nwere ife ọma bịa na ndụ gị imechakwa ife ahụ na mmụọ. Ife ya emesigo na mmụọ before pụta ife o ruo gị aka. Ka ị ghara ife ị na-afụ na social media ma ọ bụ ebe ọ na-ghara ịconfuse gị ma ọ na ife na-eme na mmụọ. Na-aga ndị wee na-agwa gị ka ị ghọta onwe gị maka na ọ Baịbụl anyị fụ mmerụ na ndị mmadụ amara things about spiritual. Ụfọdụ dị confuse na ya maka Bible because of Bible. Mana ọ bụrụ na ịghọta onwe gị mmụọ gị ga-agbaziri gị ụzọ ịmarụ things. And mgbe ị matara things about spiritual, onwere onye nọ n'ụwa nke nwere ike n'ebe ị nọ. Maka na before ihe ahụ plan other thing, mmụọ gị ga-ebu ụzọ gosi gị ya. Your spirit ebu ụzọ gosi gị nekwa ihe na-emenụ na mmụọ before ihe ahụ efe ya. Mgbe ụfọdụ ị na-afụ mmadụ asị gị na ọ lọrọ nlọ. Ị mara na nlọ ahụ ọ lọ o nwere ike ọ bụ na ife ka eme n'ọdịnihu ka mmụọ ya buru ụzọ gosi anya na nlọ. Ma ọ bụ na ife mechagoro eme mmụọ ya gosi ya na ka ife a si wee mee. Mana nya nwa na onwe nwere ife ọ ga-eji ha akpọrọ. O nweta within some days o kwesịrị iteke action na ya ọ ya eteke action. Ọ bụ na ife ga-egbu ha egbuo ya. O nwere ụfọdụ nwụsịrị anwụ taa nke mmụọ ha gosigwo ha na mmụọ na ha ga-anwụkwa nekwa ihe ga-emenụ mana onwe ife a ji ekpọrọ. Ụfọdụ asị na nlọ m adịghị eme. Nlọ niile na-eme nọọ ka mmụọ gị si wee gosi gị ya. Na ife ọ dịrị gị bụ gị nwa. Ọ bụrụ na ị dị aghọtanwu nlọ gị yọọ chi gị ga-enyere gị aka. Na ịbụ nwata na-asa ahụ n'akwụ na ị chọrọ ị na-aghọta mmụọ gị na ị chọrọ ị na-aghọta nlọ gị. Ọnya ka onye ọbụla ji wee nwee chi onwe ka o si wee dịrị gị gbajuo dọrọ gị kọsara chi gị. Chi gị bụ onye pụrụ inyere gị aka. Na-azụ na-regret spiritual ife mmụọ ife na-ebu ụzọ eme na mmụọ bifo pụta ife. Ndị niile na-afụ nwụsịrị na mmụọ ebusigo nwere ike busigo years ago ma ọ days ago bifo efe ọkpọ mee na ife ọ pụtazi ife onye ahụ ọ daa. Ma ndị ya bapụtasị gị na ka m gwa gị eziokwu ọ bụ ịma ndị niile nọ na vileji gị ndị nna nna ifo na-arụ ka ndị a niile ka wee mmachi ihe omenala marụ spiritual ma ha bịa na-eme n'ụzọ ọjọọ ya. Ndị na-agwọ ọgwụ na-eme n'ụzọ ọjọọ ya mana ife ahụ nwere aka ekpekarị ekpere.
and onye ọbụla ma anything about spiritual ọ ga-ekwe ka ị mata na ọ ma ife gbasara ife mmụọ, maka na ọ ma na ọwụ na o mee ka ị marụ mgbe ahụ ịmata ha na onwe ife ọ ga-enweta nwụzi n'ebe ị nọ. Nwụsịrị ndị a na-bụ ife a ji eme ite ndị mmadụ bụ ife a na-enweta n'ebe onye ahụ nọ. Mmadụ niile abụla ọyị gị, o nwere ndị wụ maka ife a na-enweta n'ebe ị nọ ka a ji ya na-abịa gị nso. Achọrọ m ka ịmata nke a taa. So ife ọbụla ị na-eme gba mbọ ka ịmata mmụọ gị, ka mmụọ gị wee nyere gị aka iwe mara everything about spiritual, iwe nwee ike wee bie ogologo ndụ ọ bụ na ịkwụwa aka gị ọtọ, na-atụsasị ozi a ka ndị ọzọ wee na-amụtakwa, ka onye ọbụla na-echebe echiche bere inwe ime yọọ mmụọ ka mmụọ nyere ya aka wee dubie na onye ya na chi ya esolọ na ife mekwara onye ahụ. Nọọ ya ka mmadụ ji ndị Igbo ji wee na-aza n'afọ sị chi onye adị n'ụzọ. Ọ bụ na onye chi ya dụọ n'ụzọ ọnwa ama mgbu ya, chi onye adị n'ụzọ ọnwa ebunye ọnwa ama mgbu ya. Bifo ife eme ego chi gị ma maka ya